Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m unu Igbo bụ Igbo ndị ọma asị m ka onye chiri ya zelu afọ m bụ Nnaemeka Ilelu na Chi aka Riwakụ ebe anyị nọ tata bụ na Ọkalakwụ Igbo-Ariam Anambra steeti o nwere ezigbo nwa afọ Igbo odegwu nwoke bụ nwanne m nwoke anyị bịara na nke ya n'ụbọchị tata na Ọkalakwụ Igbo-Ariam Anambra steeti biko maazị gwa ụmụ Igbo onye Igbo Igbo bụ Igbo ekene m unu ekene m onye ọma na-ege ntị kene Igbo n'olu na Igbo n'Igbo Igbo mụrụ nze mụọ ọzọ ọmụnwa bụ Chukwuemeka Nwakalọ mmiri onwe ile Ọkalakwụ Igbo-Ariam ana m ekewe n'unu na ọ sị na akọwaluo egeluo udo dị nwanne m nwoke nwanne m nwoke mmiri onwe ile Ọkalakwụ daalụ nwanne m nwoke Igbo bụ Igbo isiokwu anyị ji bịa tata maọbụ ife anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ ife melụ na ndị Igbo anaghịzi anọrụ ndụ nka ife melụ eji nwee ọnwụ mberede ọnwụ ikorobịa ọnwụ agbọghọbịa ọnwụ ike ọnwụ erughị eru ebe niile gbaa ana Igbo niile gburugburu mana tupu anyị aga n'iru biko ana m ayọ unu biko jee na YouTube channel ka ị ga subscribe ọrụ anyị anyị nọkwa na Facebook nọkwa na Instagram ka ị na-esonye anyị maka mmụta na nkụzi omenala na ọdịnala Igbo dịgasị iche iche ekenekwe m unu nwanne m nwoke bụ mmiri enwe ilo ekenekwe ngụ biko anyị wa bụ ndị Koro TV Network chọrọ ka ị kọwara anyị kedu ife melụ na ndị Igbo anyị anaghịzi anọrụ ndụ nka dịka ndị mgbe ochie na-abụ mmadụ ya nọ ndụ ka nka tupu ọ nwụọ ife mere eji nwee nwụọ ọnwụ ike ebe niile ọnwụ ikorobịa ọnwụ agbọghọbịa ọnwụ mberede ọnwụ erughị eru kpaa n'Igbo niile gburugburu ekenekwe gị daalụ ajụjụ gị nụnwa mmasị na ijere n'ikpo okwu niile jikọtara ife niile bụ omenala wee jee jụọ nya bụ ajụjụ gị ahụ malụ mma rie nne mbọsị bulu gboo okenye na-akagide nka asị na nka echighị ya ntị na ọ daza anụ ife mbọsị bulu gboo okenye na-akagide nka asị na nka kpulie isi na ọ daza afụ ụzọ mbọsị bulu gboo okenye na-akagide nka asị na ọ daza apụta ilo mmadụ na-akagide nka n'odo otu a na-asị ọnwụ beze gbuo onye dịka na be anyị n'ụwa bụ Igbo-Ariam o nwere ofu nwoke nọgidere nka mgbe gboo a na-ekwu ive a jizela aka na-ayọzi ka anya nwụọ o nwere ofu nwatakịrị amụtadị onye akịdị etogogota ọ bụgo mpa mmadụ mana ife akpọrọ ya bụ abụmmmụọ ife nna ya ji wee gwọ ife nwoke nwa ji wee gwọ nwa ya nwa abụmmmụọ bụ onwe ka ọ na-egwu nya abụmmụọ na-ada anwụ anwụ ofgusi na ọnwa agụba gị ya mana ife pụtara na o ji wee nọruo ndị otu a bụ eziokwu na omume na omenala okele omenala Igbo dị omimi rinne mana ndị be anyị bịara rapụ nya bụ omenala si na anyị eje egwu ụka maọbụ na anyị ekpe egwu olu Jizọs ọmụ ife anyị na-ebutere anyị ọnwụ ike mbọsị bulu gboo mgbe anyị na Chukwu dị n'udo na ịma nnụ na ntị na okolobịa nwụrụ anwụ maọbụ na agbọghọbịa nwụrụ anwụ ọ bụ alụ ka ọ bụ agbọghọbịa mekata wee nwụrụ o mebere 20 years ọfụma jụọ okenye ọbụla nọ n'Igbo-Ariam o mebere 20 years okolobịa na agbọghọbịa ji wee nwụwa n'Igbo-Ariam o mebere 20 years okolobịa na agbọghọbịa ji wee nwụwa nwa n'Igbo-Ariam ijụọ ndị okenye bụ agwa gị ife butela ọnwụ ike ife butela adịrọzi aya wee na-anwụ
bụ na anyị were asị na ọ na-abụ onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata ụka ewere ya kpofuo ntụ. Ndị be anyị na-eme na fam ala iferi nne kama na ndị be anyị na-atụ n'inu na-asị na ọma ife ada ama nne mgbe ọ dị na-agbagọbịa. Otu ọkpa a na-etu ọkpa nne ya na-ajeleja. Ma ndị be anyị ji maka na ụka batara fachọrọ ka ụka nwa si wee bata fewere ife afọ anyị ji wee dị ebube ife afọ na-echekwaba ndụ were fa niile tụfuo wee mebisi omenala be anyị niile. Ime anya na ọ dịzịa ka ibe na-aya stroku kalịlị, ibe na-aya afọ ọkpụ ule kalịlị, acha ele ụkwụ abachu kalịlị. Ife ji wee mara ọya ndị a mbọsị bulugbo bụ onye mmalụ alụ, onye mmalụ ụlọ ana, onye ọbụla yabalị a na-asị ya asọ maka na ịmara ife ome na onye ọbụla ga-ayị ya ga-eji aka wee metọrọ onwe ya. Atụrụ anya a ga-afụ na onye a ji aka wee metọrọ onwe ya nya bụ ife ikegwe ọbụla ị chọrọ imegide mmadụ ịgwọrọ ya ọgwụ aja na-atụ gị were ọya afọ daa gị. Mana tata aja na dị n'obodo dị iche iche adịghịzi ya, ndị be anyị ebupụsị gị ya na anyị kazi ndị gboo wee mara ife. Apụtara m ụwa na-anụ na nke nna m gwara m bụ eziokwu ndị be anyị na-adị na-atụ n'ime asị na ife nna gị gwara gị ka ị ga-eji wee nwa alụsị. Nna gị sị gị na anụ nwa diva na-ana unu ka ọ bụ i wee tosi ya mesị ọbụna nna gị anwụgo mmadụ wee bịa na ana ihe echi maka na nna gị sị gị na anụ unu dị ebe iwere ya nwa iyi si na anụ unu dị ebe a na ụwa ọgwụ dị ya jebe kọtụ mebe ibe niile dị na ya. Mana tata ndị be anyị adazi eme ife nnafa gwalefa na fa belivulu na nnafa jere ọkụ mmụọ na ibe anyị na-emezi tata zibụzi ife nwa onye ọcha gwara anyị, ife pastọ kwuru, ife fada kwuru, ife brọda kwuru, anyị arapụzi ebe ndị nna nna anyị ba ji wee dị ebube. Ọ bụ ndị be anyị ji aka anyị wee kote ọnwụ ike maka na tata nwaanyị na-amụzi nwa na ọpụreshọn mgbe gboo na ọ dịrị eme ifunu ga-ewu mụrụ nwa na ọpụreshọn mba ifunu bụ ewu mụrụ nwa otu a ka ọ dị mbọsị bụrụgbo otu na-ewu si amụ nwa otu a ka ụmụ nwaanyị Igbo si amụ nwa. Tatazi nwa na-anwụ n'afọ nwaanyị asị na nwa nwụrụ n'afọ nwaanyị ịmakwa ụdị alụ ọ bụ ịmakwa ibe bụ alụ na nwaanyị na-amụ nwa wee nwa na-ezigbote alụ ka ọ bụ n'ala Igbo. Ma ndị be anyị ama nkweta maka na onye si nya ji achụwa aja ka achụpụ uke, onye si nya ji achụwa aja ka achụpụ nya bụ ọnwụ ike, onye afọ ama nkwa obelivu na ikpe 20 decades of rosary maọbụ ibu ọrụ ime fasting and prayer maọbụ ime na vigil na nya ya asọvụ problem ya. Ọ na-abụ nwaanyị dị ime mbọsị gburugbo olu oge ọmụmụ nwa nwaanyị luo achụba aja dị iche iche ka nwaanyị wee mụọ nwa n'udo. Tata ọ dazi eme ndị be anyị na-afụzi ndị dibịa niile maka na odo na mebule mụrụ ụra n'ibe kachacha wee mebie omenala anyị butela ọnwụ ike n'ụwa bụ ndị Nollywood. Ndị Nollywood bụ ibe yasala omenala Igbo. Jegeme Yoruba onwere oke ihe kiriketa fiimu Yoruba kiriketa ebu ebe pastọ batara ebe alụsị Yoruba ọkụ na fiimu ya ọ dịrị ememe. Onwere oke ikiriketa fiimu Yoruba native doctor na pastọ atụkọ onye ọnụ asị na native na pastọ bịara mediative doctor ike ya daa maọbụ ọtụ ya enwere ọkụ ọ dịrị ememe. Mana ọ bụ na ikiribe fiimu Nigerian movie ọ bụ na efere ụdị a ebe pastọ batara mụọ ọkụ na alụsị ma ọ bụrụ alụsị tụvuo ma ovuo na ijebe dibịa bụ alụ maọbụ nke a ịmara afọ ebidoro fim. Na ndị be anyị mebili be anyị mebili oyibe anyị ji wee bili anyị mebili ibe na-echekwa ndụ mbọsị bụlugbo. Ọ bụrụ ogwesi ọnwụ ike ka o butalụ na o butalụ adịrọzi aga n'iru o butalụ ịjụ ese ụmụ nwaanyị na-anụbeghị dikịta bụ akalị, ịjụ ese ndị na-amụbara nwa bụ akalị. Mana kama ba ya eje ebe na a na-eje wee na-amụta nwa kama ba ya eje ebe na a na-eje amụta nwa ba aralụ ka ba jee n'ụlọ ụka. Mmiri ewu ilu nwanne m nwoke o nwere ajụjụ m chọrọ ịjụ gị gbasara ihe ọnwụ ike a. Echekwe m n'ọsọsọ omenala ndị be anyị hapụrụ bụ ihe na-ebute ọnwụ ike anụnwụ maka ị na-anya mgbe gboo enweghị ihe dịka meshin maọbụ moto ịghọtago. Mana ị na-anya be anyị tata enwere meshin enwere moto ịbịakwa nne anyị fụ na imirikiti na-anwụ ọnwụ ike a bụ site na ihe mberede nke okporo ụzọ ndị meshin kwuru ma ndị moto kwuru
so iche na ihe anụnwa sokwu wee bute ọnwụ ike a na-ekwu maka ya. Ọ dị mma, ajụjụ ga-amaka. Moto na machin eji ewe accident. Ị makwa na ụlọgo onye nyalụ moto close to 50 years ma ọ bụ accident. Ị ma na ọ dị? Ị ma na ụlọgo onye na-aga n'okporo ụzọ through and through every day ọ na-akwụrụ ọsọ okporo ụzọ ma ọ bụ accident. Ị ma na ọ dị? Moto na-egbu mmadụ, mana ndị moto na-egbu bụ mmụọ na-akwaga. Accident ọbụla mmelụnụ gwọrụ mmụọ butere nya bụ accident o ji wee mee. Accident na-eme na moto, asị na accident melụ ife niile nọ na moto anwụọ ụfọdụ ofu onye maọbụ mmadụ na-abụ. Onye ọbụla ndị be anyị soro omenala anyị, o nwere ibe ọzọ na-ebute ọnwụ ike na-abụrụ omenala na arapụrụ omenala anyị. Ọ bụla ndị be anyị sobere omenala anyị, accident ahụ ama ndị na-eme, maka na onye ọbụla nya na chi ya eyi ajọ ife adịrị eme ya. Mana ọ na-abụ onye bube chie ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ. Ife nji wee gwa gị na ọnwụ moto na ọnwụ accident emego na ịgba arịa m n'ime ndụ o nwere ezinụlọ, maka na ndị be anyị na-eme onye buru isi okpoku ekposi bụ ọ bụla onye ya na-emekọta alụsị ụmụnna ha, na-emekọta ndị iche ụmụnna ha. O nwere famili olulu na be anyị ewe meli ya nwoke a meli ọbụla nwa ya nwoke chili fada reverend fada, nwa nwoke ahụ wee nụ nya bụ ife na nna ya kpokuru ori ekposi nwa nwoke wee gba moto wee natara wee bupụta alụsị ma ibe niile ụmụnna niile ralị nna ya n'aka wee bupụta ya n'ilo gbaa anya ọkụ in that process ọ banye moto nachi ebe azụ nwa accident nwụrụ mgbe moto gburu ya. Ife gburu ya bụ spirit ọ gbara ọkụ nụsara ọgụ that day ofu mkpụrụ anya nwa ka ọ nwụ. Ụmụnne na-abụ ụwa ala emesịa nna ya afọ nwa ụmụnna jeze gbakọ aka ọnụ wee dozie anya bụ ife ọ kwụsị igbu mmadụ. Ife na-egbu mmadụ na-ebute accident ya na-abụ mmụ alụsị a na-agbagasị ọkụ, ọfọ a na-agbagasị ọkụ, omenala be anyị emebigasịrị emebi, onye na-ebutegasị ya. Ọ bụ na ndị be anyị jisie ike wee je dozisie mgbe ife niile anụnwa omenala anyị kwụrụ ọnụ efu ya na moto na ọnwụ ya bụ alụsị ka ọ bụ. Maka na tupu ndị ọcha ebupụta moto bifo moto nwe agbawa na be ebugo alụsị dị na be anyị, ma moto ma eromplen ma telefon, ife a niile bụsị alụsị ebusialụ n'ala Igbo ka eji wee lụọ anya. Jee jụọ the history otu ndị ọcha si wee bata be anyị na ọ bụ ife ndị Agaba chọrọ ime ma fe mmenwuri ya ka wedere n'ala Igbo ka be wee kwa ya the powers, maka na Africa so na one of the greatest place ever na the whole ụwa niile. Anyị dị physical and spiritual powerful. Ụmụ alụsị a nwa onye chọpụtara mgbe fa bịa sị anya ibulu alụsị tụwa anyị kpemere chibe ibulu alụsị tụwa nwa onye ebulu tie n'ụgbọ bulu na wabara. Ụmụ ife ndị a niile gara ji wee megasịa. So moto ahụ na-ewu iwe na anyị rapụrụ ya wee na-egbusisi mmadụ. Ọ na-egbukwa otu o si egbu na be ndị ọcha, isi kotere ebu ka ebu na-agba na anyị ji aka anyị wee bulu alụsị anyị wee bu ya veve ebulu alụsị naba. Ma moto ma olompurenu nke ọbụla melụnụ ihe mberede omenala jee jụọ ese o nwere accident ọbụla melụnụ na o nwere ibe kpatalịa, o nwere ibe kpatalịa. Onye ọbụla nwụrụ anwụ nwere ibe kpatara. O nwere ndị chive gburu n'oge chive, nwa ndị ọgwụ gburu na ọgwụ mmadụ gwọrọ maọbụ nke ha gbọrọ mmadụ maọbụ nke ha gbọtara onwe ha, nwa ndị alụsị gbu, nwa ndị isi egbu, nwa ndị mmụọ tigbu. O nwere onye ọbụla nwụrụ anwụ na-ewere a sị na onye ọbụla ya nwa anwụ ya ebere olile aka onye nwere ife gburu ya. So accident ọbụla mere n'ugwu ebe kpatara nya bụ accident o ji wee mee. Anyị ekene gị mmiri ilo biko kedu ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo gbasatara ife anyị ga-eme ka ọnwụ ike kwụsị n'ala Igbo? Kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo ka ọnwụ ike abenete n'ala Igbo? Ọ dị mma rie nne. Ndụmọdụ m na-enye ndị Igbo be anyị ka ọnwụ ike wee benata bụ ụmụ Igbo ka anyị nagharị n'azụ n'ibe anụ ndị nna nna anyị barapụrụ. Maka na nwatakịrị ọbụla pụtara ụlọ ụtụtụ wee mee nna ya anya n'iru na nna ya anya n'iru wee sị na nne ya na nna ya bụ ewu. Ịmana ife nwata afọ bụ gịnị? Nwa ewu. Maka na ya lọrọ nkịta wee gote enwe na ife ntukwu ka dịkwa na bịa. Ka anyị na-etinye n'azụ na mgbọrọgwụ anyị, maka na osisi ọbụla na-ewere mgbọrọgwụ adịrị amị mkpụrụ.
ọgwụ omenala bụ mgbọrọgwụ anyị. Ndị ọcha ndị ba na-asị na anyị adịrị ekpeli Chukwu, ma ndị Igbo ekpebegolu Chukwu tupu ndị ọcha abịa. Anyị na Chukwu dị n'udo tupu ndị ọcha abịa. O ji wee bụrụ na ọ na-abụ onye weta nzu, ọ gbakwuo Chukwu okike abịa mma nye nzu. O nwere ife na-esalụ anyị na Chukwu. Anyị na Chukwu dị n'udo mbọsị bụrụ gboo. Na ọkịta anụnwa anyị rapụrụ nya bụ Chukwu wee kpọba Jizọs ka esemokwu ji wee dịrị anyị na Chukwu. E nwere ike kwuo okwu owee ụfọdụ iwe, mana m na-ekwu nya bụ eziokwu. M na-ekwu nya bụ eziokwu na ibe a na-ata agbụpụ ya nọ na mgbapụta ya adịbago nso. Ka anyị na-echi ihe n'azụ na omenala anyị. Ndị mebiri ọfọ nna fa ji edozi anya, ndị mebiri alụsị fa ji edozi anya, ndị mebiri obi fa ji edozi anya, badozisi anya nwe ike akwụsịra n'ala Igbo. Alụsị agụ ogwuru inye ya nri, bupụsị ọgwụ na ọgwụ abụrụ omenala Igbo. Ọgwụ abụrụ omenala Igbo. Anyị tụfusịrị alụsị kwesịrị mara anyị ibe buziela ọgwụ dochie ebe alụsị ya adị. Ụfọdụ jere India buta, ụfọdụ jere China buta, ụfọdụ je obodo dị iche iche je bute mmụọ dị iche iche bute baa be gị. Ndị a na-emekwa na fa na-eje ụka fa na-ebutasị mma ife a niile. Ka anyị nachie n'azụ na omenala anyị ka adịbe ogologo ndụ. Ọzọkwa bụ ka anyị kpachapụ anya n'ife anyị na-eli, maka na ife olili na-ebutekwa mma okidini problem, heart failure, kansa. Ndị gboo ayara ụdị ọya ụmụ ife anyị na-eligasị afọ nke asị na a na-eme oyibo. Ka anyị wesinata n'aka na agwọ apụrụ ịmụ ife toro ogologo amaka isi n'ime oyibo. Onye Igbo ka ebolele ị ga-emelili ife afọ eji ema ndị Igbo. Ya bụ ndụmọdụ m na-enyefa onye ọbụla nachi ya azụ na omenala. Ekene m. Daalụ nwanne nwoke mmiri enwile ekene gị na ohere inyere anyị n'ụbọchị tata. Anyị na gị ka anyị n'ọkọkọ mbọsị ọzọ. Ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwe m unu. Anyị abịagwa na nchịkọ isiokwu anyị tata bụ ife mere na ndị Igbo a na-aza n'oru ndụ nka. Ife mere eji wee nwụọ ọnwụ ike, ọnwụ mberede gbaa n'Igbo niile gburugburu. Ekenekwe m unu. Nwanne anyị nwoke bụ mmiri enwile enyegwara anyị aka kọwaa wee nyekwa anyị ndụmọdụ ife ndị Igbo ga-eme ka ọnwụ ike kwụsị n'ala Igbo. Maka ndị Igbo si na ntị na-anụ ihe anaghị aha ka okpu ata. Ekenekwe m unu. Biko jee na-esonye anyị na YouTube chanel anyị ka ị wee na-amụta nkụzi omenala na ọdịnala Igbo dịgasị iche iche. Anyị nọkwa na Facebook, nọkwa na Instagram, Ikoro TV Network. Aka mbụkọ nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelu na Chi, mana ituo mụ riwe akụ abụọ nga ego ka ọ dị.